The United Nations Educational, Cultural and Scientific Organizations, UNESCO, predicts that half of the 7,000 plus languages spoken today will disappear by the end of this century. It is estimated that one language dies out every 14 days. According to Wikipedia, an endangered language is a language that is at risk of falling out of use as its speakers die out or shift to speaking another language. When a language goes extinct, humanity loses not only cultural wealth, but also important ancestral knowledge embedded in particular in indigenous languages. The Igbo language is obviously one of those endangered languages spoken by millions of people. The Igbo language is the principal native language of the southeastern Nigerian people, and it has hundreds of different dialects. It is also recognized as a minority in Equatorial Guinea. The Igbo language is one of the many tribal languages that the UNESCO predicted that will become extinct by 2025 if nothing is done to check their fast declining. Igbo ndị ọma, Igbo mụrụ nze m ọzọ, ndị be anyị ndewonu, ekene unu, nke onye chiri ya zere. Awa anaghị agba ọsọ ehihie na nkịtị. Ebe ahụ nwata na-ebe akwa atụ aka. Ọ bụrụ na nne ya anọghị ya, nna ya ga-anọ ya. Ntị m akaghị nke unu. Ntị na-anụ ihe anaghị aha ka okpu ata. Mgbe m nụrụ ozi a na mbụ, a sịrị m na ọ pụghị ime. Ọ tọrọ m ọchị. Achịrị m chịa. M wee cheta ihe ndị be anyị kwuru na mmadụ na ọchị anaghị akwatu mmadụ. Na ọ bụ mmadụ na-akpacha anya adala ọchị. Akpachara m anya hapụ ọchị kwatuo m. Nsị kedu nke bụ na a ga-anọgide asụsụ Igbo bụrụ ihe nara ana. Mana ka arọ one ma one gara, m wee jee Ọnịcha were fụ na nne na nna bụsị asụsụ Bekee ka ha ji akụziri ụmụaka okwu ihe. Ọ wee bụrụ ihe mwute. Ọ bụrụzia na ụmụaka anyị amaghịzi asụsụ Igbo. M wee sị na m ga-agba mbọ ka m soro kwalite asụsụ na omenala Igbo. N'agbanyeghị na o nwere ndị be anyị burugoro ụzọ wee na-eme ya, sị ka ntụnye nke m n'ihi na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Onye nkụzi ndị nkụzi bụ Anaka iru akwụkwọ anyị mepere ka anyị wee na-akụzi ndị be anyị asụsụ Igbo, na-akụzi ndị be anyị mkpụrụ abụ ịdị Igbo, ya na etu esi ejikọ ya ọnụ wee bụrụ ezigbo mkpụrụ okwu Igbo, ya na etu esi ejikọ mkpụrụ okwu na Igbo ọnụ wee nweta ahịrịokwu. Aha m bụ Emeka Chukwuma, ọmụnwa bụ onye nkụzi ndị nkụzi. Bịa sonye anyị ka ihe anyị na-eme, akị anyị na-eti ga-adị gị mma. Ndewo.